one the police and he wait me more gada. Oh, she wait bien. Na chief. Chico cover. There's a good people who do bunch. Nona. Anya kwaba. Ona bunakwa. Tedi ka mo se gweze ego. Onwe na nuzi kwanti. Eje se research obule sokwo. Hey. Nene wana bituzubi. Nene wana jitemezo. Jitemezo kandoka. Oh. Yada ba. Teji babu masha na masha murugo aika na kwa ozi so kwa we bia nu geso mo na murugo nu Ogun
jebe wilo. Odi mo jebe wilo. Odi na me de de na mo de na me de. Iba mo jebe wilo. Nwanne m odibe ọba inu ibe ha ji obi na nwanne m na-esi gị ibe ọ dị ndụ ga-akwụ onye nwụrụ anwụ na aba agago na-enwere ibe ihe eme na ka aba agago agreche nya bụ eje ị na-anya ibe m na-ekwu agreche nya bụ eje na ka aba aga ụwa dị nọ n'ime ya bụ ndị n'ọchị ndị na-akwa enwere ndị winyere rifụlụ tata nwebe aṅụle na bebe enwere ndị mụtalị nwa tata nwebe aṅụle na bebe ụfọdụ nwere promoshọn ebe a na-alụ tata nwebe aṅụle na bebe ụfọdụ ka ngwa ọjọọ ebe a natalụ tata bụ enwebe aṅụle ụfọdụ jere shọpụ na-eleta ego nke na-abịa tata ma na-enwe aṅụle gorigori enwere ndị nwụrụ tata ndị nwere na-ebe enwere ndị kọntena ebe afụrụ na mmiri tata ma na-akwa alele enwere ndị ụgbọala abụrụ ndị nwebe a na-akwa enwere ndị egwuru wayo taa ma na-akwalị enwere ndị achụrụ n'ọlụ ma na-akwa ụwa bụ ndị n'ọchị ndị na-akwa onye o metụtali obere onye o kwudeli obere onye ọ kaziri ọ na-amụlị ụwa anyị nọ n'ime ya nwere isicha onye mere ike ya ọla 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 Baba, I don't want them.